Hello, my beautiful people. Ndewo. Welcome once again to Igbo School TV. Yes, on Igbo School TV, we bring everything about Igbo language to you. And today we want to learn memory verse in Igbo language. Memory verse in Igbo language is called Amaokwu Ibu n'uche. Amaokwu Ibu n'uche. That's memory verse in Igbo language. Okay? Today we want to take our memory verse from the first epistle of John, chapter 4, verse 19. And in Igbo it is Akwụkwọ ozi nke mbụ John dere. Akwụkwọ ozi nke mbụ John dere. Isi nke anọ amaokwu nke 19. Akwụkwọ ozi nke mbụ John dere. Isi nke anọ amaokwu 19. That's 1 John chapter 4 verse 19. And it says in Igbo, anyị hụrụ ya n'anya n'ihi na o buru ụzọ hụ anyị n'anya. Anyị hụrụ ya n'anya n'ihi na o buru ụzọ hụ anyị n'anya. We love him because he first loved us. 1 John chapter 4 verse 19. Akwụkwọ ozi nke mbụ John dere. Isi nke anọ amaokwu nke 19. I hope you got that and you have this scripture in you. Christ first loved us. That's why we love him. We love him because he first loved us. Anyị hụrụ ya n'anya. Okay, so thank you so much for joining me again today. If you haven't subscribed to our channel, this is the time for you to do so. Subscribe to our channel, give us a like, and more of this will be coming your way. Yes, thank you so much and remain blessed. Bye. Que mesia.